Babaranum chimo, baranum chime, babaranum chimo, baranum chime. Ome kwala yozo ome kwala yozo ebo kpotera anyị taa, ihe ọma ga-emere anyị ebe anyị dị ndụ taa, ihe ọma ga-emere anyị ọ kpọtere anyị n'ụra ime ọ naghị anya ego ọ kpọtere anyị n'ụra ọsọ anyị gaba na ya ga-echekwa anyị na ya ga-agọzi anyị ihe gbasara m na-emetụ ya n'obi ebe o mere anyị dị ndụ taa, ihe ọma ga-emere anyị ọsọ anyị gaba na ya ga-eleta anyị ụfọdụ ụmụ ọgba anyị ha bụ ndị nwụrụ anwụ ụfọdụ ụmụ okorobịa ụfọdụ bụ ndị nwụrụ anwụ mana o mere anyị dị ndụ ka anyị kelenụ ya o mere anya dị ndụ soro m kelenụ ya n'ime ọnwa ọhụrụ ọ ga-adịrị anyị mma n'ime ọnwa Septemba ngọzi ga-eru anyị aka n'ọnwa Mbamụntu ngọzi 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 ka anyị kelenụ ya onye na-eme mma soro m kelenụ ya Chukwu aba mba onye na-eme mma lekwa ka m n'elu ịbatara n'ime ndụ m wee gbanwee ọnọdụ m ịbatara n'ezinụlọ m wee gbanwee ọnọdụ m ebe imerele m ya na-ekwere ụmụaka ibe m ebe imerele m ya cheta ndị na-alụrụ m ọlụ ebe imerele m ya nna cheta ndị na-agụrụ m egwu ebe imerele m ya lekwa ndị na-ele m anya ị ga-agọzi anyị ọpụpụ na mbata anyị ọ ga-abụrụ anyị ngọzi ka nlelelele kpọranụ m chime kpọranụ m chimo kpọranụ m chime kpọranụ m chimo eze eluigwe onye na-eme mma onye na-enye ndụ aka na agwọrịa m onye na-enye nwa eze eluigwe eze eluigwe eze eluigwe eze eluigwe eze eluigwe chi na-enye nwa eze eluigwe ya na-eme mma ọkụ na-erere bata etiwakie chi na-egbo mkpa m ihe iyele iyele ihe iyele iyele ihe iyele iyele Happy new month to all of you. Happy new month to all our fans. We appreciate God in our life, in your life, and in everything we are doing. As you have praised God this morning, as you have started with praises in this new month, in this Mba month, this is your September to remember. Amen. In Jesus' name. Amen. This is your September to remember in Jesus' name. Amen. You will never lack anything good. Yes, because you have recognized God at the beginning of this month. Because you have given him what he cannot give to himself. Yes, sir. Because you have given him what he cannot give to himself. Yes, sir. Chia kachere ngozi. Chia kachere ogbugbandu. Chia kachere onwunwendu. Chia kachere iganihu. Chia kachere open doors. Amen. What you were not able to achieve in the past month, from now to the end of this year, I assure you that God will surprise you. Amen. In the name of Jesus. Amen. Chief Imo and his crew, we love you. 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 Bye bye.